Gwagodu m onye dị ihe ahụ na-anọ na this country, every part of this country mụ na gị na-abụ akwa ife na-eme na this video. Ya abụ nwanne mmadụ ifuka onye nke ọzọ si wee kpọpụrụ ebe ahụ. It means that na onwerozi hope ife ọ nọzi ihe eme na ya mere. The man na-ayọ onye a this man kịta ya na-afụ na video a kịta kedu ebe ọ dị ka this man a ga-esi wee bute 100 million. This is the reason why I'm putting na agba gị no Nigeria agbalụrụ agbalụ and ndị mgbalụrụ ya bụ every part of this region because anyị nwecha representative. Do you understand me? Now ihe a ga-eme gị to understand na ihe na-eme na Nigeria enwere tribe. It can happen to onye Yoruba, it can happen to onye Hausa, onye Fulani, onye Ichakiri, onye Ijaw, onye Igbo, onye so gị wee bụrụ na Nigeria mụ na gị na-abụrụ. All the citizens of this country called Nigeria are marginalized. Just look at if you are not about Nigeria, what about Eperechi? Make Nigeria no happen to you because all happen not to you. Utilo. This man get up if you go to one just a bit. My name is IgboAmaka. I'm from IgboAmaka in Ondo State. I work with Pinecrest College. When I was coming from Peru going to Abuja yesterday, I was kidnapped along Kaba Road and they are demanding for 100 million. Please help me. I don't want to die. I have a pregnant wife and a 4-year-old son. Please, and an aged father. I don't want to die. Help me. Help me, please. Help me. You want 100 million. 100 million. Hey, please help me. I was caught yesterday. Help me, please. I'm from Imo Arigidi. In Ondo State, Imo Arigidi. Please.